inu ese onye nwatakịrị na-esi ọnwụ ya efeta ụgwọ nne ya ji ofeta ga na mụkwa mama na nwe nke nne ya efeta ụgwọ eji nne ya na nje ugbo agụ ịsafe eyi ịsa ka efeta ụgwọ eji na ndị anụ na onye ji nne ya ụgwọ n'ụtọ nkọm ya na gidi efegodo ụgwọ ya n'ọgụ n'ime welu feta ọ ntakọta jụọ ese mama nwe ebe nne ya ji ụgwọ ịnụ akwụ ihe ọ pụtara na mmadụ adịghị ezu oke mmadụ ezu oke chacha nwe onye ga-eche na nne ya akpata ike na nne ya na onye ọna nọ n'ụwa na-akpọrọ nne ya isi onye ama na onwe ebe nne ya ji ụgwọ onye ama na onwe ebe nne ya onwe mgbe nne ya jee nga n'onwe mgbe nne ya gara iwu obodo mana oche na nne ya enweghị ntụpọ na onye ọna nọ n'ụwa ji nne ya ụgwọ na nne ya bụ ọgaranya onye ama na onwe mgbe nne ya bụ ogbenye na onwe mgbe tupu onwe ego ahụ nwere obodo ojichi ụgwọ nke abụọ ezikwa wee ịnụ anya bụ na onwe ebe ahụ ịsalụ anya ya afụzi ụzọ nwebe anyị salụ anya n'isi salụ ka ịfụchacha ihe niile na mma afọ ha ncha sịkwaba mmịa na mma afọ isie nwebe anyị nọkọta ya afụzi ụzọ ịnọkọta ụzọ echiri ịnọkọta ọchịchị agba ịnọkọta isi na ndịkọ achọghị m ịnachi ya azụ achọghị m ịfụ ise ma maghị afọ ọzọ isie maka na ọ nwere ọtụtụ ihe ga-abụ ịgba nkịtị ịbụsa ha anọdụ ụlọ onwe ya na-aga na-akọ iji ara ka ịbọcha ya ịbọchapụta nke ya bọchapụta omerụ agha ahụ ọ nwere ụdị nna ga-abụ inwe ya ịnụ na-oji ụgwọ ịnụ na-eji egwu esi na jidekwu na ọhụrụ ọchọ ya ka na-eri na nwere ọ nọ onye oji ụgwọ idie ya mechie ọnụ maka ịma na ịga ka ịtụcha ya ịtụchapụta ihe ịtọ ha anya ọgụ ụfọdụ eme ihe anya eselụ